Kitchen vocabulary, kitchen utensils and their Igbo names and the kitchen verbs. Let us look into the names of the kitchen utensils and some of the verbs we use in kitchen. English, Igbo: pot. In Igbo, you call it ite, ite. Spoon, ngaji, ngaji. Knife, mma, mma. Mortar, ikwe, ikwe. Pestle, aka odo, aka odo. Plate, efere, efere. Bowl, ọkụ, ọkụ. Cup, iko, iko. Now let us look into the kitchen verbs. To cook in Igbo, you call it isi, isi. While cook is si. Look at the main verb, si. Cook is a verb. Si is a verb also in Igbo. Ihe na-akọwa ma ọ na-agwa anyị isi ihe, isi ihe, isi nri. Boil is also si in Igbo. Fry, ighe, ighe. To fry something, ighe in Igbo. Peel, you have it as bacha, bacha maọbụ becha. Remember, bachaa ji, bechaa oroma. So you have peel as bacha and also becha in Igbo. Roast, ịhụ, roast, ịhụ maọbụ hụ. Dgz, ya bụ etc. Example, let us explain this bacha and becha. Bachara m, bechara m oroma, bechara m oroma. Another example, bachaa ji sie, bachaa ji sie. Ị ga-ahụ na bechara m na ọ bụ oroma ka a na-ekwukarị ya, ka a na-etinye na ya. Ebe bacha mbụ ji ka ọ ka dị mma n'ọnụ. Bachaa ji sie, bechara m oroma. That's to peel orange, you say becha. To peel yam, you say bacha. Ngwanụ, tụsara anyị ihe ozizi a, ndị nke m. Ka emesịa, na-atụsara anyị ihe ozizi anyị na-ezi. Bye.